Ị bịala na mgbasa ozi zuru ụwa niile ọnụ nke GCK na-adị kwa ụbọchị. Taa anyị na-ahụta ọlụ ebube Chineke. Anyị na-ahụta oke ọlụ ya n'etiti ndị ọrụ ahụike. Ọ dị ihe ngosi ha na-ewepụta n'iru mbata ụlọ ọgwụ ọbụla nke na-egosi oke ọlụ ekpere dị na oke mkpa nke ekpere dị anyị mmadụ inwere onwe ya. Na mkpọsa ha n'ụlọ ọgwụ ọbụla ị na-abata, ha na-agwa gị sị, anyị na-elekọta, ma Chineke bụ onye na-agwọ. Nke a bụ ịnabata ike Chineke ịkwado na inyere mmadụ aka na mgbalị ya niile, na-agbanyeghị ihe otu o si dị. A na-egosi anyị agwọ nke nọ n'ọla egosiworo n'osisi. Nke a bụ ihe na-egosi oke ọlụ Chineke lụrụ na nnapụta nke mmadụ site na àjà ọkpara ya bụ Jizọs Kraịst chụrụ. Taa na mgbasa ozi ọma GCK nke na-adị kwa ụbọchị, anyị na-atụle ọlụ Chineke lụrụ, ihe ndụ mmekọrịta ya na ndị ya, ihe ọ chọrọ n'aka ha na otu o si zaa ha, nke na-egosi anyị ihe anyị nwa kwesịrị ime, dịka anyị na-ahụ onye ozi Pastọ WF Kumuyi ọ na-akpọbata anyị na nke a. Moses wee kpere ha ekpere, wee kpere ndị ekpere. Moses wee kpere ndị ekpere. Ugbu a Moses matara na naanị ihe ọ chọrọ ime bụ ka o lekwasị Chineke anya n'ihi ha. Ihe ha na-arịọ, onye nwe anyị ga-enye ha. Ugbu a ị chetara ihe niile Moses mere, ihe ịrịba ama dị ukwuu. Olee otu o si mee? Ọ dị mkpara dị ya n'aka. Chineke wee sị, tụpuo mkpara n'ala. Ọ gwụla, ya tụfuo ya n'ala, ya wee ghọọ agwọ. Ka ọ ga-ahụ na Fero ga-abụ onye ga-enwe mkpebi, ya sị ya welitekwa ya ọzọ. Ọ dị mfe, wee welite ya, o wee ghọkwa mkpara ọzọ. Ha wee na-aga. Lee n'osimiri uhie a, osimiri uhie. Chineke wee sị, gịnị wụ ihe a dị n'aka gị? Setịpụ ya. Ọ dị mfe. Anyị ga-eme ihe Chineke sị ka anyị mee. Anyị ekpe ekpere n'ihi na ọ sị ka anyị kpee ekpere. Chineke emezie ụfụ ya. M ga-eso gị kpee ekpere, m ga-ekpere gị ekpere. Chineke ga-eme nke fọrọ ọnụ. Ọ bụrụ na ahụ adịghị gị, agaghị m abịa wụgharịwa ma ọ tụrụgharịwa n'ala. Ọ ga-adị mfe. Ihe m ga-eme wụ ikpe ekpere nye Chineke n'ihi gị. Ọrịa kansa gị ga-ala, anya kpuru isi ga-emepe, mgbanwe ga-ewere ọnọdụ na ndụ gị. Ana m echeta na anọ m na Bauchi steeti afọ ole na ole gara aga. Ọ dị nwaanyị gbara afọ 20, ya na-agagharị okporo ụzọ niile na-atụtụ ahịhịa, ihe ndị na-eruru unyi, na-adịghị ọcha. Ara na-awụ ya. Ọ maghị ihe ọ na-eme. Emesịa, mgbe ezi ozi dị ka m na-eziri gị ozi a ugbu a, gị ihe ahụ mere n'oge ahụ ga-emekwa nye mmadụ niile taa. Wee sị, onye nwe anyị, gwọọ mmadụ niile, metụ mmadụ niile aka, ndị nwere isi mgbaka, mee ka ọ pụọ na ndụ ha. N'otu ntabi anya aha ikpere ememe ikpeazụ, ụmụ ajọ mmụọ wee si n'ime ya pụọ. Ya wee were onwe ya n'ezie wee napụta. Chineke wee tọpụ ya n'agbụ. Ya wee malite iche echiche, onye were ihe a na-adịghị ọcha tie ya n'ahụ ka o ji kee n'ahụ ya niile. Ya wee bụrụ onye pụtara ìhè, dị mma, nwaanyị pụrụ iche. Ihe niile wụ ihe ekwensu tire na ndụ gị, ọ ga-eme ka ị nwere onwe gị n'aha Jizọs. N'ihi nke a, Moses wee kpere ha ekpere. Ị maara ihe ọ na-ewere ịbịakwute Chineke, ga-ewe kwupụta mmehie gị, onye nwe anyị ga-agbaghara gị. Ị maara ihe onye nwe anyị kwuru na akwụkwọ Ilu isi 28 amaokwu 13? Ọ sị na onye na-ekpuchi mmehie ya, ọ ga-agara ya. Lee n'otu anyị si bụrụ ndị na-amaghị ihe, ikpuchi ihe pụọ n'ebe Chineke nọ. Tutu gị eme mmehie a ma mmehie ndị a, Chineke hụrụ ya. Mgbe ị mepere ọnụ gị, ga-ewe kwuo ihe ị na-ekwesịghị ikwu, Chineke nụrụ ya. Mgbe onye nwe anyị hụrụ ihe a niile, gaa na-achọ ka ị kpuchie ya. Ọ na-ahụ ya site n'ihe a iji kpuchie ya. Ọ na-ahụ n'abalị, na-ahụ n'ehihie. Ọwụ ihe na-abaghị n'ihe bụ mmadụ ikpuchi mmehie ya pụọ n'ebe Chineke nọ. Onye na-ekpuchi mmehie ya, ọ ga-agara ya, ma onye na-ekwupụta ya wee rapụ ya. Onye ọbụla, ọ gị onwe gị, ọ gị onwe gị, onye ọbụla nke na-ekwupụta ya, ihe ahụ nke na-atụgharị gị n'obi gị, na-ekpe, na-eme gị, na-adụ gị ogwu n'obi, ị chetara nke ọma n'ezie: olee otu m si eme nke a? Gịnị mere m ji mee ihe a? Onye na-ele m anya ugbu a? Olee mpịakọta Chineke na-ede banyere m ugbu a? Ka e wee kwupụta ya wee hapụ ya, Chineke ga-enwe obi ebere na-arụ gị, ọ ga-agbaghara gị. Abịa n'ozi anyị nụrụ, ọ dị ihe ole na ole ndị nke pụtara ìhè nke nọ n'ime ya, na Chineke bụ onye na-aza ekpere, na mmekọrịta nke anyị na Chineke ọ bụghị ihe mgbagwoju anya, kama ọ bụ ihe dị mfe site n'ekpere, n'ịhụ okwu Chineke na inyocha ihe dị n'ime akwụkwọ nsọ. Ọ bụrụ na anyị ewere ohere lee ya anya n'ụzọ pụrụ iche, anyị ga-anata oke ihe dị oke mkpa ka Chineke na onwe ya ga-etinye n'ime obi anyị, inye mmadụ niile ọbụla ga-amamihe, n'agbanyeghị onye bụ anyị. Na-ahụ na otu anyị si doo onwe anyị, mee ka ọ dịrị anyị mfe rịọ ihe ọbụla n'aka Chineke, ga-eme ka anyị nata ya n'ụzọ kwesịrị ekwesị. N'ụzọ dị otu a, anyị na-ahụ na nke abụọ, ekpuchile mmehie gị. Ọtụtụ ndị mmadụ na-ekpuchi mmehie ha n'ụbọchị taa n'ihi ihe ihere ka a ga-eme ha, maọbụ ihe ndị ọzọ ndị mmadụ na-eche. Ma anyị maara na mmehie na-eweta ihere, ọ na-eweta ihe iru uju, ọ na-eweta mweda n'ala, ọ na-eweta ahụhụ ndị ọzọ dị iche iche. Ma otu ihe doro anya nke ọma bụ, ọ bụrụ na gị ekwe ka okwu onye nwaanyị bata n'ime gị, wee si otu a mee ka akọ na uche gị nwee mwute, gị echegharịa na mmehie gị, ị ga-enwe ihe isi ntụziaka ka esitere n'okwu Chineke nke ga-enyere gị aka ka ị wee bie ndụ nke ekpuchiri mmehie, kwupụta mmehie, ma bụrụ ezi onye ga-anata ọgwụgwọ nsọ, mgbaghara. Na nke atọ, naanị rube isi. Nwa nke na-erubere nna ya isi, ihe ọ bụla ọ rịọrọ n'aka nna ya, nna ya na-enye ya. Ọ bụ ihe egwuregwu, ọ bụ ụmụ ihe ndị ọzọ. Nrube isi abụghị ihe dị oke ịra ahụ, ọ bụghị oke nramahụ. Naanị tinye onwe gị na-enweghị oke ajụjụ, na-enweghị oke ụzọ ọbụla gị. Ma otu ọ dị, ọ bụghị ibu arụ. Mara nke ọma na Chineke na-alụ ọlụ ya n'ụzọ pụtara ìhè n'akụkụ niile iji wetara anyị nchegharị ebighị ebi, nye anyị nnapụta ebighị ebi, nye anyị amara ya na ụba. Ọ bụ n'ihi nke a ka ebere Chineke ji wee dere anyị site n'okwu a nke anyị nụrụ. Ka bụ ihe Chineke gwa Moses. Akwụkwọ ọnụọgụgụ isi 21. Chineke wee gwa Moses, "Mere onwe gị agwọ ọla." Moses adị mgbe ọ jụrụ Chineke ajụjụ. Ya sị ya, "Setịpụ mkpara gị, tụpụ ya n'ala." Ọ dịghị mgbe ọ jụrụ Chineke ajụjụ. "Kwuo okwu m." Ọ dịghị mgbe ọ jụrụ Chineke ajụjụ. Mgbe onye nkwusa na-eme ihe Chineke si ka o mee, na-ajụ Chineke ajụjụ, kwuo okwu a naanị, mgbe anyị kwupụtara okwu a dịka o kwuru, ọ ga-eme nke fọrọ na ndụ gị. Onye nwanyị wee sị Moses, "Mere onwe gị agwọ ọla, dowe ya n'elu osisi. Ọ ga-erukwa, ọ ga-erukwa na onye ọbụla, onye ọbụla." Lee n'otu Chineke si dị mma. Chineke asị gị na ọ gị butere nsogbu a, na aga agbaghara gị. Onye ọbụla, Chineke asị gị na ọ gị kwusara nsogbu a niile ndị mmadụ na-ekwupụta. Onye ọbụla, Chineke asị gị na ọ gị bụ onye ndu. Onye ọbụla, ma onye ndu, ma onye na-evute nsogbu a, ma onye chọpụtara ya, ma onye kpaliri ndị ọzọ, ma onye butere ọgba aghara ya gbasaa, mgbaghara abịawo nye mmadụ niile, ma okenye, ma nwa okorobịa, ma ndị ikom, ma ndị inyom. Mgbaghara abịawo nye onye ọbụla. Ka onye ọbụla nke agwọ tara, mgbe ọ ga-ele anya n'elu osisi a, ọ ga-adị ndụ. Mgbe ọ ga-ele anya n'elu osisi a, ọ ga-adị ndụ. Ndụ abịawo, ndụ ebighị ebi abịawo, ndụ dị ike abịawo, ndụ dị ukwuu abịawo. Na onye ọbụla nke agwọ a tara. Mgbe ọ na-ele anya n'elu osisi a ga-adị ndụ. N'amaokwu nke itoolu, n'amaokwu nke itoolu, Moses wee mee agwọ ọla wee tie ya n'elu osisi, o wee ruo. Chineke sị na ọ ga-eru. N'eziokwu, ugbu a ọ bịawo na mmezu, na ọ ga-abịa na mmezu, na a ga-enwe mgbaghara nye gị n'abalị a, n'abalị a, na ndụ ebighị ebi na-echere gị n'abalị a. Ọ ga-abịa na mmezu na mgbaghara mmehie nye mmehie niile n'abalị a. Ọ ga-enwe nnwere onwe nye gị n'abalị a. A ga-enwe nnapụta nye gị n'abalị a. A ga-enwe ọgwụgwọ nsọ nye gị n'abalị a. Chineke sị na ọ ga-eru, o wee bịa ruo na mmezu, na ọ bụrụ na agwọ ataala gị, nye onye ọbụla, onye ọbụla ka ara bụ onye ọbụla, mgbe o lekwasịrị anya, o lere anya n'elu agwọ, agwọ ọla ahụ, ọ ga-adị ndụ, ọ ga-adị ndụ, ọ ga-adị ndụ. Ị ga-adị ndụ, nwanna nwoke, ị ga-adị ndụ, nwanna nwaanyị, ị ga-adị ndụ. Ọmụmụ ikpe nke ekwensu ga-ala, mmegide niile nke ekwensu ga-ala, ihe ọjọọ niile ka ekwensu chere na ọ ga-abịakwasị gị, ọ ga-anwụ, ọ ga-aga ọkụ ala mmụọ, Chineke sị ee, ọ ga-adị ndụ gaa eluigwe. Ekwensu sịrị na o nwere ọrịa nke a na-agaghị agwọta, emesịa ọ ga-anwụ, ọ ga-ala n'iyi, mana Chineke sị ee, na onye a nwere ọrịa, mana m ga-agwọ ya n'abalị a. Aga m agwọ nwaanyị a n'abalị a. Ọ ga-adị ndụ ụbọchị niile nke ndụ ya na ọṅụ nke onye nwe anyị. Ị ga-ebi ndụ na ndụ gị niile na ọgwụgwọ nke onye nwe anyị, na nnapụta nke onye nwe anyị, na ndụ juru afọ nke Chineke, n'ihi obi ebere Chineke. Obi ebere Chineke. Ndị a chegharịrị, ha lọghachikwutere Chineke, ha zara oku nke okwu Chineke Moses gwara ha. Ha wee lee anya na agwọ ọla ahụ, ha wee rube isi, ha wee dị ndụ. Nke a bụ ihe Chineke chọrọ n'aka ha taa. Ọ sị gị lee anya ka ị dị ndụ. Onye na-ekpuchi mmehie ya, ọ gaghị agara ya. Onye na-ekwupụta ha nke na-arapụkwa ha, ọ ga-enweta obi ebere nke Chineke. Lekwasị Kraịst anya, onye akpọgidere n'obe Kalvarị, ka ị dị ndụ. Lee onye nzọpụta ahụ anya ka ị wee dị ndụ, pụọ na mmehie wee dị ndụ. Soro anyị dịka onye ozi Chineke edu anyị n'ekpere nke mgbaghara na ịnata amara Chineke. Oge ahụ abịawo, oge nke m abịawo. Cheta, Jizọs Kraịst bụ ntọala nke ọgwụgwọ nsọ gị, ntọala nke ihe ịrịba ama gị, ntọala nke ihe ngosi na ọlụ ebube na ndụ gị n'aha Jizọs. Ọ dịghị aha ọzọ ka e nyere n'etiti mmadụ ka a pụrụ iji zọpụta gị ma gwọọ gị ọrịa ma napụta gị. Aha, achọrọ m ka otu onye tie aha ahụ, Jizọs. Jizọs a ga-enye gị nnwere onwe. Nwere onwe na-abịa n'ụzọ gị, nwere onwe pụọ na nrịanrịa, nwere onwe pụọ na ntaramahụhụ, nwere onwe pụọ na mmekpọ ọnụ nke ekwensu. Ị ga-anata ugbu a n'aha Jizọs. Na okwukwe nke otu onye, okwukwe nke otu onye n'ebe onye nzọpụta dị, n'ebe onye ọgwụgwọ nsọ dị, onye nnapụta dị, ọ bụ okwukwe nke gị dịka otu onye ga-eme gị ka ị gosipụta ya, tinye ya n'ọrụ, tinye ya n'okwukwe gị. Mgbe ị nụrụ amen nke ikpeazụ, ọ bụrụ na ị kpuru isi, ga-emepe anya gị wee hụ ụzọ. Ọ bụrụ na ị dịghị aga ije, ị ga-ebili ma gawa ije. Ihe ọbụla toro eto ma ọ bụ ihe nrịanrịa ọbụla na-arụ gị, mgbe ị nụrụ amen ikpeazụ, Ga-etinye okwukwe nke gị onwe gị dịka otu onye wee tie ya n'ọlụ, tie ya na ndụ gị. Ịrịba ama gị ga-apụta ìhè. Ị ga-enye akụkọ otito, welie aka ahụ elu wee tụkwasị nke ọzọ n'ebe ị nwere ihe ọmụma aka n'ihu a. Dịka ị na-ekwenyere, Chineke ga-asọpụrụ okwukwe gị. Ị nọ na njikere? Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka owuwe anya anyị nwere na Jizọs bụ otu ahụ ọ dị echi, otu a ka ọ dị taa, ruo mgbe ebighị ebi. Ihe ọbụla ọ na-eme, ọ na-eme ya site n'aha ahụ, site n'okwu ya. Ana m ezipụ okwu gị ugbu a, okwu nke ike, okwu nke ọgwụgwọ nsọ nye mmadụ niile ugbu a. Metụ ha aka, gwọọ ha n'aha Jizọs. Site n'ebiri ụtarị gị emere ka anyị nwere onwe anyị. Ị na-ezipụ okwu gị ka e wee gwọọ ha ọrịa, wee wezụga nrịanrịa pụọ na ndụ ha. Dịka okwu gị na-abata, ana m arịọ ka okwu a na-abịara mmadụ niile, ka o weta ọgwụgwọ nsọ, weta nnapụta, weta ihe ịrịba ama na ihe ngosi, wee gbajie yoku niile na ndụ niile n'aha Jizọs. Mepee anya niile kpuru ìsì, mee ka ndị dara ngwụrọ ka ha bilie ma gaa ije n'aha Jizọs. Onye nwe anyị, ọkpụ ndị a niile gbajiri agbaji, mee ka ha dị mma, ka okwu nke Chineke metụ ha n'aha Jizọs. Ọrịa kansa gbafuo, ọrịa ụkwara nta gbafuo, ọrịa na-apụghị ịgwọ agwọ gbafuo n'aha Jizọs. Ọrịa oruru ọbara ka ịtakọ ugbu a n'aha Jizọs. Anyị niile nọ n'ebe a ugbu a na ndị niile nọ ebe a, ebe niile ha nọ, ana m asị ka ike nke Kraịst nke dị n'okwu a na-ezipụrụ gị ugbu a. Ka okwu a, dịka ọ na-abịakwute gị, gị nabata ya, makụọ ya, kwenyere ya, nata ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Onye nwe anyị, gosi ihe ngosi na ihe ịrịba ama, gosipụta ọgwụgwọ nsọ a, gosipụta nnapụta n'oge a ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị maara na emezuwo ya. Anyị kpere n'aha Jizọs, amen. Ị natawo ya? Anatawo m ya. Were okwukwe gị a tii ya n'ọrụ, ihe na-apụghị ime na mgbe gara aga, na ndabere nke okwukwe gị dịka otu onye. Ịrịba ama gị nọ n'ebe ahụ ugbu a. N'ije ekere atụ ọgbụgba ama ndị a na dclm.org. Anyị na-ekele Chineke n'ihi iso na mmekọrịta ememme a wee hụ ihe niile nke emeworo na ihe niile ndị nke edepụtara n'usoro niile ị ga-eji wee chekwaa nzọpụta gị. Ọ bụ itinye iso na ihe omume a na ihe onyonyo niile ndị nke edepụtara bụ akara ị ga-esi wee nata ozi a kwa ụbọchị. Ọ bụghị naanị nke ahụ, a na-atụ anya na gị onwe gị dịka mmadụ ị ga-esi otu a wee zigara ya ndị enyi gị, ndị ikwu gị n'ebe niile dị iche iche, ka ha nwee ike wee nata mgbasa ozi a, rite uru na ngọzi ihe nke Chineke kwadoro anyị. Chineke hụrụ anyị n'anya, ọ na-agwa anyị, ọ na-eme anyị mma. Ụbọchị taa anyị na-ekele Chineke na o menere gị amara ka ị gaa n'ihu n'ime amara Chineke nyere anyị n'aha Jizọs, amen.